Your Excellency, sir. Anioma Dimma. Anioma Kweli. Ibaki Kweli. Your Excellency, AP represented by the Chief of Staff. I am here representing the people of Ibanki. Ibanki is 6 autonomous kingdoms wrongly bounded in Edo State in 1991. There is a natural boundary that bounded us out of Edo State, but out of some political mischief, we were placed under Edo State. Today, we are supporting the creation of Anioma State under Southeast political zone. Thank you. We have submitted our memoranda during the public hearing at Enugu State, Akwa Ibom State, and Bayelsa State. And our memorandum is very clear that we don't want to be in Edo State anymore. Yes. We don't have any affinity when it comes to names, language, culture, trade, or whatever. Our local government, which is Uriyomo, we don't have access to it. Before we can access our local government, we have to pass through 2 different local governments, which is Umuode local government in Edo State and Agbo, a cast out in Edo State. We can't continue to do this. The rate of marginalization from the state is much because why? We are a car people, and when we go to Benin or any Edo place, they call us Owika and Owigbo. Yes. Now we have stand and come to say yes, we are answering that name, Owigbo and Owika, because we are joining our kids and kids in Anioma State. Thank you so much. Yes, I can come give Mulonze Moza because na that video I have follow kitabo video ni raise concern on social media. That in Anioma State is under, it will be created very, very soon. And the Senate President Ikugo Kumake that now only one state can be created in Nigeria for now, which is Anioma. We also want to celebrate people like Nedi Nwoko who pioneered those movements. Yes, all them Wabundi pioneer. Man, this video in nature beginning is all about people coming out to know that na Habundi Igbo. And it's your senior Igbo also 5 states. Ope for high Wabundi Igbo Opeka. Who are at least see me give Kenya like we go to 10 states or 7. After Anioma, let there be more. So that the man so that can they buy if na zanka, because when one disturbing interview for one young guy and I just say I could on your boss no be Delta Igbo. The guy Georgia Delta Igbo asengene Igbo onye Igbo ke Igbo onye Delta or no be Delta Igbo. It's either you choose one, which is Igbo. Igbo onye Igbo boni Igbo onye Igbo. Let that idea and those mindset and I sell back to the people mba. Let it drop off from our mindset. There is nothing like Delta Igbo. Onya kandi ikwere we be ambosini we denounce say na habu kwandi Igbo. That na habu ndi Igbo self as low budget in Igbo that now they are full and full parcel of ndi Igbo bundi Igbo. I so much like the fact that many people are coming out to claim na habu ndi Igbo. Forgo habu onye Igbo fully. Ina say na ni right ya ndi Igbo na eme nka nwanka. Iya hapu ke replace with ndi chole na ano. I've said it when we na late January or first week of February. Ekwem say that na there are the only tribe for ndị mmadụ na-azọ azọ ka ha bịa bụrụ. Igbo bụ the only tribe ndị mmadụ na-azọ ha bụ na ịpụta na-azọ si na ịchọrọ ịbụ onye Igbo na ịchọrọ ịbụ onye Igbo. Ịpụta gị na bụ na itinye mkpu na ịpụta ịbụ onye Igbo at least ka amakene na yes na mmadụ na ya. Ndị na-anọ na-achọ ya na-akọ akọrọgbaga agbada. I am not here to tell you what to do with your life or to tell you who to support or to tell you where to belong. But the truth is, enwero Delta Igbo, enwero Port Harcourt Igbo. Ihe anọ kachasị n'Igbo, Hausa Yoruba. Ọ na-Igbo Kafanchan Hausa. It's not possible. It's either Igbo onye Kafanchan or Igbo onye Hausa. Metagoni put as Igbo Kawo Hausa.
It's either na Igbo onye Hausa or na Igbo onye Kawo, and in the midst of it you are from Kawo, not from Igbo onye Hausa. So if you are na-ekwu unu na-emedu statement sometimes ọ na-agbakasị m ahụ. It baffles me na ndị bụ ndị Igbo pụta na-asị gị na ha bụ ndị Igbo nka na ha bụ ndị Igbo nka. Is it not mindset eselu mgbe ahụ? Ọ bụrụkwa mindset eselu mgbe a na-anụ ọgụ asị na ọ bụrụ na kwụsị anụ m datị na asị na ọ bụrụ na unu ekwetara unu dị na hụrụ unu bụ ndị Igbo na ihe a na-akwado ime ndị eme unu, and a lot of people gịnị sold their birthright that time. So their birthright, the same thing na-eme na Advocacy Peninsula anyị na ndị Cameroon mgbe ahụ. Gidi anyị agwa gị na ndị Cameroon ahụ bụ ndị Advocacy bụ ndị Igbo na ha bụ ndị Nigeria. There are thousands of people living in that place that are associated with Nigeria. Gidi ekewapụ ha. Ndị join Cameroon join, ndị ya anatakwa mbata Nigeria anatakwa. During the time of Obasanjo, Agolia mgba na akwụkwọ. Amalozim how the story ended. Whether na ha recover ya na Nigeria ka recover ya na Cameroon, enwere onye man. Mana ibulu onye na ma history kwesịrị ịma this thing na nnekwu. So Anioma State pụta ọ baala onye ukwu baala onye nta, because it is a very big plus for us. At least let there be more revenue. Ka ndị banye nwe ebe na ị na-afụ ụmụ nwanne gị fuchala efu, they will come back because eke ya ka esiwe eke cha ya afọ na ihe eke ada state ọ bụ na enye ndị nsọ kasị nya ha, because otegwa aka ha nwa fight bank ha. At least let more states come out from Igbo race. Ọ bụrụ ọzọ onye n'olugwu asọ na-enejele ndị Igbo anya akwọ na ha dị ise ka ọ nwere ebe ọzọ afọ. At least by the time you eche nke Igbo, you know, I mean, your imagination goes good. These people have 7 to 8 states that made up Igbo. At least somewhere, but rather than number had is also 5. Nime 5 and 1 or 4 na asina ha bro. Follow na chkwande ha na akpa for na akụkọ. I am in full support of Anioma State. Nyabia. I am a full supporter of it. Obia offer them one kemonagena. It will give us more exposure. It will make us to have more population. Yes, I go buy MSC ya. Nda na asana habu Delta Igbo. Nda na asana habu kwere. Imaza yes no wonya ana ajoge ebisi say wonya Anioma. Anioma kwa nagin Anioma ori Igbo ka obu. When you check those places, from mother naza chukwu gozie, mother naza okechukwu, mother naza okeke, mother naza ijukwu onya osigin oburu onye Igbo. Then how are you going to define those things, sir? How are you going to cope it? So we kibulu onye Igbo busi onye Igbo ike. Obukwa nesi ni chọrọ ịbụ onye Igbo ijewenu ka ịmalụ ọna ya ha. Ekuchakwa m ka ha m n'ọnụ. Ka ọ dịkwanụ.